si ejide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye anyị fọdambaki ndị ochie anyị fọdambaki fọdasị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwulu ụka agaba ụtụtụ ọmadụ ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi ya n'ụbọchị tata. Isiokwu anyị bụ total submission to the will of God. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m n'eziokwu TV ma na soshal midia, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri ebi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa anyị agwadaghị isiokwu mana ọ kwara mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ka ọnwa Febụwarị ka na-aga n'ihu. So ndị sonyere na anya bụ aja bụ ndị ga-enweta ihe onyonyo nchịkọta ya n'ụbọchị ikpeazụ nke ọnwa Febụwarị. Anyị gwaziri na distansị abụrụ ebari a na aja a na-achụ n'igwe. Ị nwere ike isonye na aja ọnya ka anyị na-akọwa. Na anya bụ aja bụ aja ị ga-esi na ya wee pụta ihe wee dee ude. I anaghị show testimonies ma ọ bụ ihe ọrụ na social media, mana I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe. Esigo na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Anyị malitere ịchụ aja ihe karịrị 2 years ago. Yes. O nwere ndị na-esonyela anyị adịghị eme isi since anyị bidoro road this stage. In fact, as we speak, o nwere ndị buku throughout 2024 ka ha dị sure na ha emisoro a single month. Ihe na-achịkọwala gị bụ na aja abụ aja esigo na-ebunye imegide ndị mmadụ elu. Ihe anyị na-eme we forward ya 3 prayer requests. Anyị debe n'ọta na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu n'isi gị n'ọnwa ahụ. Ọ dị mkpa na ị ga-enwerịrị ọta na space for you. N'isi ụtụtụ ejego dị n'ọta chụọ aja ka ọ ekwubi okwu n'isi ndị niile sonye na aja. Ụbọchị nchịkọta ya anyị ga-eje na mmiri jee chụọ aja mesara aka n'isi mmadụ gị. Gbagọtazie na tempụl chụọ aja to entities of powers. Then gaa n'ebe nchụaja gbuo eburu emesara aka. I can tell you n'ike dị na aja na-achụ n'igwe.
mana ka anyị gabazie n'ihu ihe ndị ọzọ anyị ji maka ya wee bịa. Ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, Eziokwu TV is owned by the temple. Ọ bụrụ na ị chọrọ ịlaikiri nkụzi anyị na-anụ taa, ị chọrọ ịnụ ya ọzọ, ma ọ bụ na o nwere nkụzi ndị ọzọ anyị kụzigo n'ọdịnala Igbo ịchọkwara ịnụ. In fact, nwere ihe ọbụla abụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo anyị metụtara aka. Anyị nwere over 1000 lectures anyị kụzigo n'ọdịnala Igbo over the years. Jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite watch ya full. Ọ bụrụkwazị na ị na-esonye n'Eziokwu TV, enwee Nollywood movie ọbụla ịwọchịrị na YouTube channel a is owned by Ugochitubelu Movie Productions. Jee na our YouTube channel Ugochitubelu Movie Productions na YouTube watch ya, ma ọ bụ jee na Eziokwu Great Movies watchkwazị ya. Ọ bụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies watchkwazị ya. Ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị n'ebe ọ dị ukwuu. Ka anyị banyezie na nkụzi anyị maka ya wee bịa. Isiokwu anyị na nkụzi taata bụ total submission to the will of God. O nwere ihe mmụọ ji wee chọọ ka anyị kụzie ihe a n'ụbọchị taa. Nke mbụ, ihe chọrọ ka nkọwalụ gị ka o doo gị anya, mana bifo anyị gaa n'iru, ọ bụrụ na ị chọrọ isonye na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị a, ị ka nwere ike isonye na ya. Yes. Ọ bụrụ na ị chọrọ isonye na ihe ị ga-eme wụ ịchaatị m na WhatsApp, forward ya 3 prayer requests, then make token donation to the account number. WhatsApp number ị ga-eji nweta m bụ 08138243871. 08138243871. Ọ bụrụ na ị chaatị ya ma will respond. Mana ọ bụrụ na ịkpa akpọ, ọ bụrụ na m dị busy, my PA will pick it. Ma ọ kwa ị chaatịkwa m na 08057837672. 08057837672. Then ka anyị gawazie n'ihu na nkụzi anyị ji bịa. Anyị wee kwuo na uche Chukwu ga-emerịrị n'ime ndụ anyị na n'elu ụwa dum. Human spirit enwere authority decide ihe ga-emere na ọ ga-abụ uche Chukwu ga-eme, maka na Chukwu niile, Chukwu bụ onye ike niile dị n'ọba aka ya. Nyawa ukwu onye na-akwụ ụgwọ, onye na-anyị ụmụ mmadụ ike go procreate, dominate, mana ike ịkwụ ụgwọ ọrụ bụ onye maka ọ dị n'aka, maka na onye bụ dị ọmụve nyawa bụ dị general overseer. Na-aghọta ya, Chukwu okike ike niile dị ya n'aka. And ọ bụrụ na ị chọrọ ka ị nata ụgwọ ọrụ nke ọma maka ezi ọrụ ị lụrụ n'ụwa, ị ma na ị ga-akaba arụ fụdụ ị nọ n'ihu ọrụ gị, gbaa according to the rules. Agwara m ụnụ na onye ọbụla nọ n'ụwa nwere ihe okike ji wee kee onye anwa. Ekere ọwụ ka ị nọrọ n'ụwa ka ị bụ just spectator. Ekere ọwụ ka ị bịa nọrọ n'ụwa bụrụ just onye nnegharị anya. E nwere reason ejike gị. Reason ahụ ejike gị bụ ihe anyị na-afụ n'akara aka. Agwara m ụnụ na akara aka ị na-afụ abụrụ for fancy. Na original God's plan na ihe ị ga-afụ n'ụwa, na ihe ị nidiri, experiences ị nidiri in order to mature as a human spirit is here. Mana ọ bụrụ na ị dịrọ gifted, ma ọ bụ na eji amụrụ onye dị gifted maka esi agụ ihe gbasara akara aka, ebe a ka ị nwere izuru. Mana ọ bụrụ ịma ihe bụ akara aka gị kwuru bụ ihe bụ isiokwu na ọtụtụ ndị mmadụ out of their own personal interest and selfish interest na-eji aka ha reject ya na ha chọrọ ime ihe akara kwuru na ha ga-eme. Maka ihe gịnị? Na ha na-eche ihe mmadụ nwere ike ikwu. They consider human input. Human input has nothing to contribute towards your progress. It's only when you allow side talks or human input to be in the sharing of your life. Back in your phone. Mana ọ bụrụ na ị ga-ekwenyere m, agara ntị ihe mmadụ ga-ekwu, nọọ ihe ikwu gbasara onwe gị, ihe ikwu gbasara ndụ gị bụ nke bụ ezie. Ị na-ege ntị. Whatever decision you take upon your life is the truth. So if you really like good things to be happening in your life, you can know back. If you want to rewrite whatever that is written about you, you can in the nakari. You must
be decisive. Ọtụtụ ndị mmadụ edogo n'akara aka gị dee ihe ị ga-abụ. Mata na ndị Igbo na-atụ ilu sị na akara aka onye na-edu ya. Yes. So akara aka a na-edu gị. Mana the problem na ndị mmadụ achọrọ ibu ka uche Chukwu mezuo, mana uche Chukwu ga-emerịrị. I can tell you now, some of the reasons why you are facing those challenges is because you don't want uche Chukwu ka o mee n'ime ndụ gị. Ọtụtụ ndị mmadụ chọrọ ka ọ bụrụ uche ha na-eme, mana uche mmadụ ama emerịrị. N'ọ uche Chukwu ga-eme. Ndị Igbo na-abịa n'afa. Ihe m na-achọ ịkọwara my brother, my sister, ozi ọma nji bịa n'ụbọchị taata bụ hapụ uche Chukwu ka o mee na ndụ gị. Nyawa bụ total submission to the will of God. Ndị mmadụ na-asị na ha kwenye na Chukwu, mana ọ bụrụ na asị hapụ uche Chukwu mee n'ime ndụ ha, ha jụ. Ị ga-agbanyere mbọ ka ọ bụrụ uche Chukwu na-eme n'ime ndụ gị. Nke bụ na ọsụsụ uche Chukwu ime n'ime ndụ gị ka ị ga-eji wee wuo udo obi. Ọ bụrụ na ị kwenyere ka uche Chukwu mee n'ime ndụ gị, ị mee nwenata udo obi. Maka na ihe ọ pụtara bụ na n'ịbụ ọkwa onye kwe ya. Ihe ọ pụtara bụ na ị chọrọ iso God's original plan for your life. Ya ka ndị Igbo ji wee tụ ilu sị na onye buru chi ụzọ ọgbagbo onwe ya n'ọsọ, ya chi ga-ebuterịrị ụzọ. Ya chi ga-ebuterịrị ụzọ. Mgbe ọ nwere ibu chi ụzọ, ị ga-agbagbo onwe gị n'ọsọ, ị ga-enwe ihe ọdachi dị iche iche. Chi gị ga-ebuterịrị ụzọ. Ọnya ka anyị na-ekwu maka ya. Kedu ihe m na-achịkọwara gị? I'm a living witness. Ana m eji onwe m ama atụ. When I was growing up, I was told many years ago, when I was still a young boy, that I have a great star. I have a great destiny. Na ga-esi n'aka m gozi ọtụtụ ndị mmadụ. Ihe ọma dị n'ụzọ. Mana when I was growing, amara nke ihe ndị a niile eburu n'amụma ma ọ wee zuru n'ozi ga-esi bịa n'ime mmezu n'ime ndụ. Mana mgbe m ka na-etolite, at my early 20s, one of my sister ka m dugara ozi. Wee si n'onye ozi a wee zie m ozi, Yoruba woman, wee zie m ozi na ọkwọ mma na m nwere call. Nsị ihe nzari ahụ, yes, na mma na m nwere gift, mana ịmazi na m nwere ụdị call ịda alụ dịka onye ozi na m adịrị aware of that one. O wee sị m na oge ruo n'oge edo anya n'oge na ihe agbara aka na-ejude enye eme. Mana mgbe ọ na-ezi m ozi a, adịrọ m interested. Mgbe ọ na-ezi m ozi a, ama m na m nwa na onwe m a teacher, a preacher, yes, a Catholic faith then. That time I know na Bible Society, no na Catholic Charismatic. Then no na Otu Mary, Confraternity of the Most Holy Rosary then. In Egente. So, Marian na chekwala that time obuna. Mo no ngemu cheri Jose mo bo jos. Na etu awan si eje dịka brother. To look at him. Mana amụrụ m na-enwere something deeper. Mana mgbe oge ruo, things began to unfold. Ihe bidozie emebe, ihe ịrịba ama dị iche ebido mebe n'ime ndụ m. Ọ na-edo m anya na-enwere reason ihe ndị a ji eme. Amụrụ m ihe na-agabiga. Amụrụ m nsogbu ị na-enwe. But one thing ihe doro m anya that time. Na when I was growing up, ndị agba ndị mmadụ aka ahịa, they confess na ha na-ele ezigbo ahịa. Ndị na-ebugharị ahịa mbugha ahịa, ha na-confirm na ha na-ele nnukwu ahịa. Ọ bụrụ na nlọ pụta n'ụtụtụ lụtaja m nlọ a ga-emeri. And ụbọchị ọbụla nlọ a mere, a ga-abịakwa gwa m na nlọ a nọ ụbọchị dị etu a, mgbe dị etu a, ọnwa dị etu a, n'ọta ka ọ bịara na mmezu. I will hear the voice correctly.
mechaa mmadụ ihe ọma were ihe ọjọọ kwụọ m ụgwọ ndị mmadụ anaghị erota m. Yes, mana mmadụ mejọọ m o wute m mba akwa arịrị maka ya onye a na-enwekwa mana amụrụ m na-enwe something special ganye na oluzie n'oge o bidosiela. To cut the whole story short, oge ebidosiri mebiwere m ihe oge a bụ n'oge ọgwụgwọ okume erugo pụta ihe mana enwere m excuses why I will not do those work. Agwa m mgbe a na mma anata be nna taa bụrụ home branch. Abụ somebody travel far and near. I travel go n'obodo dị iche iche, even na Nigeria, travel outside the country. Abara m the first international flight when I was in my early 20s. I think mid-20, right, 25, at 25 years. I traveled the first international flight. I stayed abroad. But ihe na-achịkọwala gị bụ na ihe niile ahụ m mesịrị today anọ m na be nna Oraifite. On a very good note, ọ bụrụ my dream because anọsiana m na big cities. Anọgo m Port Harcourt briefly, anọgo m na Lagos briefly, anọgo ebigo m na Abuja bie for years. But today anọ m na be nna Oraifite. Ọ bụrụ na agwa m those years na-efegharị n'okpukpe international flight na mma emesịa nọrọ na village na be nna taa mmekwe. But here you know destiny. Yes, ekwenyere na mmazi ya mgbe ọ gazi dị obvious na m nwere okpoko and okpoko a nwere na mma na be nna maka ije nyaba ozi. Ekwenyere m ganyezie na-anapụ m ihe anwa nji wee dị ihe anwa na-enye m aṅụrị. What gladdens my heart? I don't know exactly what gives you happiness. O nwere ike ịbụ ego. Agwara m gị mgbe m kpatara ego, the first millions m gụrụ, agụrụ m my first million when I was in early 20s. At 22, I became a millionaire. And go and verify. I registered my first Nigeria Limited company registered, Paul Anthony Integrated Limited, in the year early 20s, I think year 2001 or so. Yes, I think 2001 or year 2000. Registered here. Paul Anthony Integrated Limited. I go a million because I own a water drilling company. At early 20s, I was the youngest guy to own a water drilling company with a drilling rig. My office then was at Onitsha Owerri Road, 105 Onitsha Owerri Road, first floor. You can go and verify. If you verify, ask anybody, Paul Anthony Integrated Limited. Yen Jacoy have a woman mat. I'm me in Agabiga. But I can tell you now, Obron more decide the even excuses. And the problem the mother now and the mother with total submission to the will of God. In our yoke, Madam Bass is which to come. In our excuses. That is the greatest problem anyway. And I'm addressing you a cold one. You are more for all. You can't join you made it all again. Yet you may throw your own knack what to be here. Never my lecture, never my teaching. And I made you one out. Macanana more appear or the cold. All I can tell will look all I've been in the mania. If I use my own story, go and verify. Yes. Then after that, I were pure as the last pure.
The last MP was my marriage, which I cherished so much when I was in Africa. Even you were there, he did dear to me. Not my family. We had career. Problem from nowhere. It was from nowhere. Set in. Everybody forgot the good side. Everything, all my effort, what I leveled for years. I was like watching them crumble. I got not put his table. I got not put that in any angry. Money he got you would able. She never could check him. How will the story of Job, Maria? When Job was losing everything, Mbaba na-esi ozi na nke a crumble. O wutere nke oyibo mmadụ. But he still submit. Let the will of God be done. Amara m ihe na-agabiga. I nwere ike ị na-eme na nke a mere ma nke a mere ihe na-etu a. Ọ bụrụ na achọ ka ije n'ihu ọrụ ka apịawa gị azụ, a ga-anapụ uru ihe ahụ ijide ya. Ahụ na ngwọda ntụna na nkwụ na-aga na-esi n'olu. O nwere nwa okorobịa bịakwutere m wee kọwara m Eze-Ana. This guy guys whip on the voice note o sendere m. Ọ dị ebe akwa. Mana dịka isi wee mara, abụrụ m onye na-eshow ihu ọrụ na social media. Abụrụ m onye na-eshow those voice notes. I don't do it. Yes. If not, play a voice note, you know. Aka nwoke na-ebe, mana akwa nwoke ewu n'ude. During my own time, o nwere mgbe m na-apụta na-ebe akwa. Nnecha the height nọ ya. Mezie the height ebe akwa tụrụ m. Ana m ebe akwa tụrụ masị. Ihe na-eme that time. Yes. Ncheche ebe nọ. Chezie ihe a napụrụ m na ebe akwa tụrụ m. Ana m ebe akwa. Maka na mma ncheche asị m na ndị mụ na ha gbado ngwere megide agba n'oke. Ihe na-eme that time na my own flat that time. Nruo aha ya ma egwu. Tinye egwu ụmụ home theater tinye m egwu adị very high. Ana m ebe akwa. Ncheche ụwa mbido na beginning to the end. Ihe mma asị onwe m okwu na I don't deserve this. Because at that point, I'm not maybe in at the stage, I'm going to ask na mama no village. Mama no eba. I'm going to check us. Immediately, about you, can never eba some never green them. I will be crying. One no can keep up at aqua. Ibecha aqua, Jiraka goes for you. I cry. So, Mbakwa, Nebakwa, William Baby. Madam Anu, Bugita, whom you back while we say you were. Me on a mother big that we come back, you get like a making my tears. Oh, him. I'm on me here, I'm on me here, and able to tell you, Aqua. I'm on me here, and I go Aqua. How do you do a bep aqua? My Bessia, you don't want Aqua Pony and Modo in Nanya. You Bessia for wipe your tears and forge your hair. Man, Bessia, why I am not so that may desire. This is my words then. A bit of Mosia. Can you desire a bit of life? From my childhood, I was dedicated from Brokozri to region of Mary, from region of Mary to charismatic and Bible society and everything. My youthful age, I spent it in the church. A bit of love life, a general club. At my youthful age, a general club. Everyone used to talk because my father was a spiritual. My father will break you if for any reason or for any reason I can hear job. My father when he came as a youth, but then I need to one, it can never happen. My father, or after that, I had two. I had 2 hours. I prefer let my mother flog me twice. For the Mapaka to Ufunaka. You will use your single for no father, I tell you. Mana 2 are good too. So that time,
No, I'm not my father. So it was very easy. A global fly. So Mbawa ne back one not skin it why me. Why and didn't I be of life? Here I got why me. But child, any now if chairman I console myself. That once there's life, there is hope. So I'm mommy here I got bigger, mommy here I go aqua. We had you could be how no from the man ask him like oh yeah, but I was saying then I consider your woman. Say it won't work a what act. I had a good girl the day before yesterday. Another a lady of about 34 years ago. She shaded me. Though I one more. We're on your number state. Huh? On your number state. If you're not one, what's some na man. Man, the first, the guy, the other one, and one market families were come, bro. Marriage, a crash, and manager, usually she too much. Moon made away with the 2 songs, some of the guitars we speak. No matter Eze-Ana. And the thing about you, I try to console him to move on. And I find that difficult. Man, to cut the whole story short, once you okay, come, let me check. I'm going to do that. Come was in Afia, and for the Nonia or the audible. Mana, he had one I go to serve for we job, do Canada with the family. Mana, Omorona, no ever about you to go, Jim, I can only believe you know, I bath. Only believe we need dress, believe Okunamama. Mana, more than so, actual go, Jenya Webber. And because of non is root, I didn't know a crash at marriage or a back home at now contemplate. Kill yourself and face the wars in the spiritual realm. Yesterday, another person chatted from WhatsApp. One goes where there was in there about what I can do, marker 34 years of age. My that 34 years of age, always single mother of 2. Can work him and give him more than 20 the man now rush, of course, as a man. So finally, MSCL ended up. We know one guy. The full come. The guy is to Ogbuefi. Or there, Ogbuefi, or there, address that. Or this guy has not run away. Or also. Family can work it, they treat the white like trash. At a stage, Oduzoya and Kemoke was over. And the family here, Anna Mataria. I'm more because of Ozi the Kita, Amoma the Kita. The more no Murusia easy family in Kewan, in Kemoke, Roger Juese. A more no Murusia easy in Kemoke, Roger Juese. Patalo, Edwin, not all you are not trying that one, yeah, we don't want a problem, financial problem. To the extent now, was any other choice than to run away. No, they don't dream a hustle. So, Odoya, this man named Ogbuefi before a lawyer. No such thing, one problem. So the whole family was like, the girl with the bundle. No war banja. Negative. The guy was also, I didn't put you also the other was interested. And by then, I'll drop 1 hour of one. Negative. So after Kabadejin came back crashing. Before you know it, after Kobe Siarakwa, I told her that's ready. Encourage going. Accept to get the second marriage. Okay, Nima not accept to the second marriage. The family of the guy in question joining here for the second time. And when deeper than they could, and went strong opposition. And that strong opposition I mean that the guy are gonna be American this year. Like play, or they'll take you in. Because at that time, no one's here now. Why you take you in? Everyone that the boy is here, I can't see band there. So, you're not contemplating, you forget about the guy. Man, they are the gimme. Man, the years here, man, we're not contemplating nature, okay, they may abortion. They work with our female. Yeah, be on nature. You may not let you go up our female. Give me mercy. The boy was sure up, and I say, I don't want to open at their female, no matter the opposition of an one of the family. The I may insist near you. Yakota. There was your female. 5 months. I can pass a right. 5 months pregnancy. The boy was here who had the American Yamanuzi. Mbaka Nigeria where they can get. Was he on out? At that 5 months, was he having that one a with their female?
So ihe ọ pụtara the second child ya mụrụ ọ mụrụ ya as a single mother. Nwatakịrị enwere nna because emere ego n'isi ya. So ihe ọ pụtara the nwatakịrị nwoke belong to the father's house. Fana ka the things me. Now ọ bụrụ a mother of two at 34. Mana kịta at the stage ma ịkpa asị ọ sị na ọ bụrụ ọsịsọ na ọmụrụ mother of two na ịkpa asị nothing o megoro mmadụ ihe ọma onye ife ọjọọ ka anyị ejekwa ya ụgwọ. People adịghị elotu ya no favor nothing. At the stage ya na contemplate ka ya gbuo onwe. So o wee nọ n'ibe akwa na efil n'ụwa si ya ọsị m na ike agwụgwọkwana ya. Okay, n'ike agwụgwọ gị nwatakịrị nwa 5 months nwa ọ dị ime 5 months ọmụ gị kịta ọ bụrụ nwa nwoke na ọmụ gị ọ bụrụ nwa nwoke a nwatakịrị ka webere nwa ka wee tọdụla na mana nke nwaanyị dị mọda na complain na ike agwụgwọkwana ya na ya na contemplate dịka end this na afọ dị too much. Ị na-ege ntị. So mgbe ọ bịara na-ebe akwa ahụ wee si oke ihe mere ka anyị marụgoro ebe the problem si ihe a ga-emegoro ka anyị megoro ihe a na-akpọ spiritual lab ka a magoro exactly ebe the problem na ọnwa mgbe eke ji ga-ama na-akpụ isi ka ọ bụ na agụba adọrọ nkọ. Onye a na-agwa gị ihe a wee kọchara m ihe sira wee sị m na family ya na-amụrụ ha nnukwu mana majority n'ime ha nwụrụ nọọsụ ya nwere fọnụ. So ọ dịzie ka asị na bad luck na-esi from birth mana ọ bụrụ ya mgbe ọ kọchara datị wee sị ya ka ajụgoro ese ka a mara ihe wụ the problem ịma na ajụwala ese. O wee bụrụ na nke nwaanyị a na-agba ihe awụ n'onye akpọrọ ọrụ ka ọ bụ na eze nwaanyị ka ọ bụ. Yes, onye akpọrọ ọrụ akpọrọ nnukwu nwaanyị pọpụladị ndị mmadụ na-akpọ eze nwaanyị. So ọ bụrụ na onye akpọrọ ọrụ mgbe tụwazie eze tụwazie ebe asa ya famili nkere ihe ụkwụ enwere rebi ilu ọrụ m na famili be ha bụ famili eme nnukwu ọdịnala ebe na nne ka dị na nne ụgwọ nnukwu eze nwaanyị mana nne ya alụlọ dị ọrụ anyanwa na onwe ya arụrịrị. Ị na-ege ntị. So and not because of na o recognize your spiritual forces here. So in order to epewa ya azụ ọnya batara eji ewetara ya and ọ na-emezi because of na ọ bụ ihe ọ bụ level ọ bụ na mmụọ. Ụmụ nwoke ndị abịa nri ya uche ofeke ha onye nke n'ime ha jezie ka o jee nweta akpụma a na-agụ ya na nwaanyị ọ na-anụ ọnwụ nnukwu nwaanyị n'ọwa agbara nwaanyị ka ọ na-anụ nọ and na nyanwụ nwata nwaanyị karịrị ya na mmụọ onye ahụ agbọdịpụ ọsọ. Ọ bụrụ na ihe a ozi ya mere nke ezeana bụrụ eji wee gbaa ọsọ yọtara ya maka na mmadụ ada agba ụyọ gba onye ya. So and ọgwụ ofu ozi a mere the second person chọrọ ịnụ ya mgbe ọ bịaziri mee ihe na-etu a ụmụnne ya wee sị no na ha ejego jụọ ese ma na-ezigo ozi gbasara this girl na nwanne fa ama anụ the girl maka na nwata na ịmara ọbụla ọ bụrụ na ewu nne onye nwe nnukwu kọ bụrụ nwaanyị ọ bụrụ ofeke ya anụ gị ya wọta ị nọkwa ụdọ nnụ ofeke ama anụ gị ofeke mmadụ nụba gị mmụọ nsọ gị dị higher than nyawa. They cannot be submissive of onye ofeke unless na onye ahụ ọ bụ onye ghọtarụ how things work etu esi eme ihe dị na ya na etu a ga-esi rụọ ọrụ dị na ya na etu a ga-esi kwadoro ha ọnọdụ. Nwata na ịmara ọbụla once you marry a woman you are marrying her together with all her spiritual forces. So he ga-eme ihe about personal relation between forces ya imeta ha enyi personal relation PR. Now that's the only way ha ga-eji wee be submissive under your charge. He brought the head because the man is supposed to remain the head spiritual for the family. The family a wee nwee ike ịga n'ihu mana ebe family enwelu nke nwoke kwesịrị ịwụ the head physically ya wụ the head of the family mana spiritually nwaanyị wụ the head of the family a ga na-agba war and ọwụ a na-enwero harmony between forces Sonia and forces Sonia. The family will be a shambles. So I'm not checking one again with the problem. Batalo, no governor burial say no problem, no governor burial say no problem. So when we hear the near wood you do. Negative. Only wonya or Sidike, wonya yabu, or not a wine yawa. Or subdue ye. The honey who made you than do ye. And we harmony. If one wine ya in a feel no way bad luck, no way ill luck, and what? No blessings go in abundance. One yana will go on why and go on in the mind I won't call one. Eva. On our boat, you say, you all know Tiraka,
or hacking. If at an even do ya, would ya do away. One lock here and there. They are not cause. The problem would a water neighbor. Obro mmadụ niile ka ị ga-eme accept maka na ịbụ nnukwu mmadụ. Ịghọtara ya? So onye na-etu a nwere ike ọ bụrụ na onye kpadoro onwe ọfụma mara onye ọ bụ bido na nwa. Ị mara na onye kwesịrị ịnụ gị ewu nnukwu mmadụ ibe gị. Ị na-ege ntị? Ọ bụrụ onye ọbụla. Ọ bụrụ onye ọbụla ka ị kwesịrị ime accept. Mana because na ị mara onye bụ ịghọtara ihe gbasara ndụ gị na-emekasị. So ọ bụrụ before you accept into any relationship. Marugori ihe bụ ebumnobi Chukwu n'ebe ị nọ. Iwu onye akpọrọ ọrụ ana na ịchọrọ ịrụ ya bụ ọrụ inye na condition mana onye na-etu a nwere ike ọ maracha sị taatị achọka m ịnụ onye akpọrọ ọrụ, achọka m ịnụ pastor, achọrọ m ịnụ dibịa, achọrọ m ịnụ onye a, achọrọ m ịnụ nwa gaị n'aka agba afọ ọnụ n'ọdụ na-agba obodo oyibo bụrụ this and that. Uche gị na eke ị na-ekwu, uche gị ka ị ka na-ekwu. The will of God must be done. You must submit yourself to the total submission. You must submit yourself. Total submission to the will of God. That is what is very important. Mana ị ka na-ekwu uche gị. Ị chọrọ ka ị submit onwe gị. Ị ka na-echeki ụdị life ị chọrọ ibi. Ị ka chọrọ ka ị nọ na Lagos na Galabant. Mana ọ bụrụ ya maka na enwere anya na-achọrọ na onye ya anụ gị ga-abụrị onye akpọrọ ọrụ nọ na village ba na-alụ ọrụ ka o wee nwee ike bụrụ onye ga-enye aka wee kwadoro gị ihu ọrụ gị wee dọnyere gị ugwu ka ị wee kwụrụ n'ụkwụ gị na wee jee ozi ọkụ akpọrọ gị. Ọ bụrụ ụdị mmadụ anwa nọ na Alaba international market na-eje Dubai na-abata, ọ bụrụ onye nwa ụdị onye ahụ na-ala anya bụrụ onye oge na ya ga-enwewu harmony. Ị na-ege ntị maka na ihe na-eme ndị mmadụ na ha na-achọ ị na-achọ ka ị na-ayọ Chineke ayịyọ mana ihe buru obi ukwu uche gị mee ọ bụrụ uche Chukwu mee. That is the problem. Onye kpatara iri ayọta. N'ihe kwesịrị ịda ayọ bụ let the will of God be done. Mana because na-apịwa bere gị azụ ma ọ na-apịwa gị azụ mana ịghọtara. Ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ịtụ na ndị na-enwe ụdị ọnọdụ a ịsịkwa na ọka ka ịba into another relationship without paying attention to your calling. Ịbanyekwa n'aka onye ọzọ ga-apịwakwa gị azụ ịmụkwa ọzọ ọ bụrụ ịtọ. Ị bụrụ a single mother of three. Ị na-ege ntị. So maka na ihe a bụrụ ihe eji kpọ gị. Ihe a abụrụ ihe eji kpọ gị. Ihe ị na-ediri abụrụzi whether that's your choice of man. Ị na-achọ nwoke na-agba Lamborghini. Ị na-achọ nwoke na-agba Lamborghini. Ị na-achọ nwoke na-agba G-Wagon. Ihe niile ị na-achọ abụrụ ihe a chọrọ ka a chọrọ n'ebe ị nọ. Ihe a chọrọ ka ebe ị nọ bụ nwoke ya amata na ị nwere kọl kwadoro gị ọnọdụ dọbara gị oche kwudoro gị ka ị wee zụọ oku akpọrọ gị. Ihe ị niile o nwere ike ọnwụ na nwoke ya nọ n'ime ezi akụ na bonu. Ihe dị mkpa bụ na ị nwere aṅụrị mee ụwa gị mana ihe pụtara ọ dị chọrọ ka the wish of God be done. Ị chọrọ submit to total submission to the will of God. Ihe chọrọ owu uche nke gị mee. Ị na-ayọ Chukwu ayọ mana ọsọ uche nke gị ka ị chọrọ ka o mee. Ị consider so ihe kekere ụwa ihe wụ ya destiny in life. Ihe na-achịkọwara na o nwere oge ọ ga-eruo ịsọmiti onwe gị to ihe wụ ihe wụ akara Chukwu chọrọ ka ị mee na etu a chọrọ ka isi jee ozi. People ndị believe mma before enwere ike ibelieve na nwere ike imecha bịa na ọnọdụ ibe after ka have live abroad, live in a bigger cities. But I accepted it, though I wasn't easy anyway. Mana because I'm pure as I pure and one of choice than to answer the call by fire by force. So I told him that I pure as Napu he did it is him before he be doing all. We did kita. Madam American no caller. Get a gun Nekumakia. Ian Nekumakia will get paid the attention. You get paid the attention. Submit yourself. Total submission to the will of God. This is in I hear them muddy. Problem in there when give one enemy, yes, give one. Problem in there when we nature hit them muddy. In nature hit the muddy. We would those alcohol on the grow grass of game, but I'm a little lacha. Or what do you hear? One memory experience. My mom, younger brother, whatever father. My mom, younger brother, sister, but I never father. No one of them.
I work with theologians from Holy Ghost congregation. I remember even with when I was this juniority here with the Dean of Studies then. I remember some programs I name with some theologians na All Hallows seminaries with some of the theological fathers. I name the program. I happen to be the youngest boy now not in their midst at my early 20s during the program when I got my TV council then, and they show in ABS television, Anambra Broadcasting Service. Every Friday, 8:30 to 9 o'clock, I did that program then. As small as I was then. I have seen the work together with the theologians, and I have read so many theological books. Madam Bokemudu at that level. I told me I have to come back to my village. Highest and then Madam Wam over us the 1 week, we pass the 1 month. The village. You put that voyage, you could hear that, so don't worry, I have a story now. What also? So, go on, you Gani Hologi, I say, what man Jack to go now to end ya. In only Holo, you do the wood, on Kurunje, woman. On our Budogu as a Badogi Lacha. Didn't now do how to get Mechapello. Deeper a seeker. Where Messialo, you don't know, the doing also. Didn't I got a your market in the back? What here now? Can I check all again? Pay attention to this will and submit yourself to wish of God. Will of God must be accomplished. If you are watching HS, I can say it's not my thing. Doesn't that all thing? Doesn't the thing? Those pastors thing I don't want. I want to marry a businessman. Doesn't that all over the Jew people? They don't know how to clock. They don't want to do this. They don't know who told you. Now, I'll go to the hammer up. Everybody unique lifestyle. They like a different set of people. A man may expect a real bibia or a real pastor. Jenna may clubbing. You may get way now. Yes, because almost some sacred lifestyle. Then only I will all look at it. Now, even onye chiri ọzọ amatụ ma ọ wụ na reverend igwe ike pụta fia na pia palọ ebe ọ nọ n'ike na ebubie na ụdị ọnọdụ ọ nọ ya na-akpọ bia na-aṅụ mmanya na-ada nsị na-ahịa nwaanyị aka na ịka sit if for any reason na-enwe reason ọ ya eji wee ṅụọ mmanya ogoro mmanya abaa n'ime ụlọ gbuo onwe ya ebube wee ṅụọ ya bụ mmanya enwere ka efu edebe mfara ma bishọp ka ọ na-aṅụ alcohol na baa ọ bụrụ na ọrịa aṅụ alcohol mana ọchọ ịṅụ oyiwe onwe ya ebube baa n'ime ụlọ wee nọ ya nwere ihe na-aghọta so ọ bụrụ every lifestyle ka a na-eme atụ anya na onye akpọrọ ọrụ ga na-ebi dịka onye okeke. Since akpọrọ m ọrụ, I know what I have denied myself. I know many things I have denied myself. I don't go clubbing, I don't go hotel, I don't go anything. If you see me in a hotel, I went there for serious business. Maybe I'm travel more, maybe more trouble, not just to go and rock. I'm not interested. And even some of my friends, some of them didn't know. When I guess that didn't make a bad day in Asaba. How much time I will not go. Before I'm going to my mother. Have you already came and said that in a bad day, a couple of my I send the account number. On way home in your support. Man, I will here from that day. Now the club, maybe with the hotel also, bro. Now, I all night party. As bad day party, I'm not interested. Because I was not permitted to do so. See, there were so many things I denied them. Upon I'm one and a Jew guy. When I was growing up, when I got so man, all I called I put so many times. So man, of them, by the way, take is in that one along some of this that will all okay. Natalia, Makifanalo, Madu to call in I go see here, Henry Key Express. Take that guy, I want on Alabama, on Lagos, in I admire.
But not on the matter will reject you because they know that kind of thing. But that is the sacrifice you make. But you don't really hang an apple. Negative. Imagine as free as the also as on all. How to see about when you get a check over to choose abroad your own making. And what would you always got woggy or choose? He can choose you. All of one naga. Who will be of help to me? Let the will of God be done. Of course, if each of us here, Coronia, John, as a canal person, in the Atuna, in the Atuna Kerium watcher. How could say by you are using Ancusia? I could sit down. Total submission to the will of God. Remember today's topic. Total submission to the will of God. Never come back. He sent the message that was a probably to Kabbalah after the send their message in WhatsApp 0813 82 43 871 or 0805 78 37 672. I'm only in Israelite and Ezioku TV more na YouTube. Nanya na screen gigafu number na garin on be what I go more for this in the Israelite no gawan case you did them to a share button. Then I want them Marbasana administration na temple. That you go to your premier negotiation. I go quite more for this in the difference of the temple and our children of the temple. Yena was an easy dream and Israelite no gawan case you. And this Israelite I think on February as in Nomaka Yemen. As him Nakakaya Mon, that is Jayamon. As in war, right to tell your joy and Mon. As me, you really be here like a one. You imagine that I don't know, ordinary Apuru, or however. As him no to get over the road again. As him no borrows of the Ruben Rishi. He who name when meta ego. Never can I get on all the way go can. I can't put on money. As him number now, Mamma, when I say helpful. No, now, but no, but I don't know, not. Now, to go get me any when you can't listen back here. As him all when I just add your joy, Ojo when I what is Ojo a bagidon. As him I'm more than ever a Josie at temple to one day to. Ojo when I say no garden must blow that academy. Manoya say no Nama, Manoya Amad Nata Matiru or young. Now to go with the kept me here in the only kindness in Akia. Or the one in no gawan case you. Onyano. That was 1 year. As the more. No one where go there to a charger. Never tell you, put your man.